afọ mmanụ ụmụ ọdịnala Igbo asị nka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị na-akpọku ndị anjelu nke Chukwu, ndị egene na ndị mbụ, ndị anyị kantana, mmụọ niile na-eri oke n'afọ ụnụ gbadata n'ụbọchị taa bịakwudoro anyị n'ihe niile anyị ga-eme n'ụbọchị taa. A sị na kakaka ya ma anyị na jijiji ya ma anyị. A sị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbu onye a na ndụ. A sị m onye isi anyị na-awa aja ya were nke tụọ, onye si anyị nwụọ ya nwụọ ka anyị jee akwụ ya. A sị m onye si na akwa ya ma acha mpama ya aba na nke ya. A sị m onye si na ya ma adị mma onye ahụ anagori n'iyi onye adịnata mma, mana anyị ga-adị mma. A sị m ihe anyị eri ya bịa, ihe eri ya bịakwana. A sị m ụbọchị ihe na-agụ okporo ụzọ ụkwụ ama apụ anyị ama, ọ pụgoro anyị ama anyị jecha anyị bata, maka na ọgụ na-akpacha n'ajọ ọfịa ma na mgbe onye nwe elu. A sị m nọ n'iru n'iru ka anyị gara ama, maka na oke enwe n'iru n'iru ka ọ na-ama. A sị m na ihe ọsọ ya mebe na nwa agụ ama atarata ahịfịa, maka na onye pụrụ ime ihe niile na ndị nna nna ya nọ n'ọrụ. Ise aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche, bụrụkwazị onye nchụaja na ọdịnala restoration prayer ministry, ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ihe ndị bịa n'ụbọchị taata wụ ihe niile ị kwesịrị ịma ka o wee gaziere gị na ndụ a, mana ịtụwa n'anya na mmadụ niile ga-akwụtoro gị. People can only come back to you when you are successful. At the initial time, it will not be easy. So coming back to Odinana, I use myself as an example. Maka na mbụ onye amụrụ na ezinụlọ a na-egbu ụka ndị Rom, nke na-enwekwuru ndị echichi na my lineage. I don't really care. And eche na ihe mmadụ nwere ike ikwu, when you start getting result, everybody will come back. EZE-ANA is a living witness. Mana mgbe ị ka na-ebido ndị mmadụ nwere ike ịnedaghị anya, maka na akpọ gị ogbu agụ, ụfọdụ ya asị na ọ bụrụ agụ ka Igbo, na ọ ya bụ agụ ụlọ. Ịghọtara ya? So maka na ọgụnwa. So when you start getting results, ọnụ kwuru njọ ekwuo mma. Ya bụ gị okwute ajụrụ ajụ ga-abụzi oke nkume, oke nkuku ju nọ. Ndị jụrụ ajụ ga-ekwe ekwe ma ọ bụrụ na ọ gaziere gị. Today abịa n'ụbọchị taa ka nye gị tip of how and what you must do to succeed in life using my life experience dịka a yardstick. N'isiokwu nke ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọdịnala na etu ị ga-esi wee mee n'ọdịnala ka ị wee dị successful, na ihe ị ga-ezere maka ndụ gị. Ị ga-ezere ajọ ọgwụ. Ajọ ọgwụ abụna ajọ ọgwụ, agbọrọ Okeite, agbọrọ ihe ọbụla bụ ajọ ọgwụ. Ihe ọbụla ga-eme gị ka ị ghara follow natural laws that governs the universe. Ihe niile ọbụla bụ to hypnotize, to manipulate,
and to follow shortcut. No shortcut in creation. Every shortcut has a consequence. There is so much danger in every shortcut. You got that? Yes. People now promote to na give follow shortcut. My agwagi the gains. Man high agwagi the disadvantage. Maka ndụ gị. Maka na ndụ bụ isi akụ. Ihe ọbụla ga-eme gị ka ị were oke dịrị mmadụ. Step on toes intentionally ka ị wee buo. With after effect. Yes. Nkụzi taa ga-emepe ọtụtụ ndị mmadụ anya. Mana before I gaa n'iru ya bụ nkụzi today. N'ụtụtụ taa ejego na temple jee chụọ aja. Gụọ ụfọdụ dị iche iche. Jee kwupie okwu dị iche iche n'isi all my children, partners, friends and well wishers. Na ndị niile na-awa ha nlecha onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ. A sị na ọmaka ga-emere ụnụ. Ndị niile na-esonyere anyị na aja nke anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Maachị. A sịrị na ọnwa Maachị a ga-abụ ọnwa of great testimonies. People have started giving testimonies and their own must surely come. Echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Maachị ka na-aga n'ihu. Ọ bụrụ na ime isiri nke ọnwa Maachị wee chọọ isonyere anyị na nke ọnwa April, ike etinyere dị anyị finish nke ọnwa Maachị a anyị nweta ya n'isi njedebe. A wee kwado ụkwụ maka nke ọnwa April. Ya gazienụ. N'oge awa nke eziokwu Ugochi tubelu na temple. Oge m na-eji nkụzi dị iche iche kwa ụbọchị. Ị na-elecha vidiyo anyị subscribe to our YouTube channel ka ị na-enweta nkụzi anyị na-ekuzi kwa ụbọchị. Mana o nwere ụbọchị na-awapụta mgbe ụfọdụ workload tight schedule before 8 o'clock ndị mmadụ ejugo na temple. Workload nwere ike dị too tight. Nke bụ na m na-consider ndị si far and near nwere pressing needs. Then enwere m ike ghara inwe ohere ime vidio. And enwere ike asị ka eme in the evening. Workload nwere ike dịkịta nwa mbọsị mma alụgodo ọrụ almost 6 o'clock. N'Ugochi tubelu na temple anyị na-arụ ọrụ Monday to Saturday. Only Sunday ụbọchị na-ezute obere ike. Ọbụkwa na-ezuru ike na ọ na-achụrụ aja ihe mme n'ụbọchị ahụ. Maka na ndị mmadụ na-abịakwa afa for consultation and for counseling. N'ụtarị ya, ọtụtụ dịrị ndị a na-afụrụ anya n'ihe ha na-eme n'Ugochi tubelu na temple. A sịrị m ọ bụrụ na mkpa gị karịrị mmadụ ihe ị ga-eme, just bịa n'Ugochi tubelu na temple, zụọ ụkwụ na temple, jee na altar gaa ya ịyọsịa ịyọ ịnaba. O nwekwara ndị na-abịa na ekwubiere ha okwu na ndị a na-enye mmiri ngozi. So isiokwu anyị n'ụbọchị taata bụ o nwere meseji ngere just few minutes ago before I bido this message. The story and the obi mgbawa of the young man sending that message really touched me. M wee like ya ka m metụ ihe dị n'ofu aka na message ya. This young man, the exact word o used bụ na family ya nọ in shambles, na the weight of burden so heavy on him. The exact word he used, ike agwụkwọ m. This young man used ike agwụkwọ m almost 3 to 4 times before the end of that short message you send them, to show you that some people are really suffering. But what is the cause of all these things? Maka na eriri ndị mmadụ rie ndị mmadụ front and back. Ha jụ na ha ga-eme the right thing. O wee na-enye ha nsogbu, na-enye ha mpịawa azụ.
are not working well in your family. And you kept so calm, pretending that nothing is going on. Okay, man, I want to marry. Let me tell you the truth. The root cause of your problem is ignorance. God will do 4:6 or say, my people are suffering because of ignorance. Ignorance is a big disease, a big challenge. Sometimes, if you analyze what people are passing through critically, you will notice that the main problem they are having is ignorance. Let me paint pictures before I will go any unankuzi to watch it. The basic things you need to know in Odinana and the negative effect of dangerous chaps. Okeite etc. Onye wa bisiokwu anyị. I'm calling on all Africans, especially my Igbo brothers, to come back to our root. You can only solve any challenges of life you are facing as an African, as an Igbo man, using African and the Igbo man system to solve it. I was privileged to travel out when I was even still very young. At my early 20s, I have already traveled out of the country. Let me give you a picture. Let me tell you what happened when I was in India. I was invited to India by a friend of mine who happened to be an engineer with their central government. I went there with my tourist visa of 6 months. Within that 6 months, I traveled far and near in India, from the southern to northern India. I've been to Mumbai, that is Bombay, from there to New Delhi, to Bangalore, to Hyderabad, to Kulu Manali, northern India, to mention a few. During this time, I took my time to understudy their way of worship, to study more about Buddha, to learn more about the temples. Believe in me, I followed some of my friends to temple festivals in northern India. It has been a very long time ago. I traveled in the year 2003 and I learned a lot. Onye Igbo teta n'ụla ka ife ihe ndị anyarị mere ụnụ. It's a call for us to come back to our root. The same people that colonize you and I colonize us. The same people colonize India and China. But today, they are doing very fine. The two nations that have the fastest growing economy in the world as of today. Echefukwana ihe akwụkwọ ndị ụka ọbịa kwuru na sin is a reproach. Ihe anyị dị n'obodo a ndụ. Ihe anyị dị n'obodo a ndụ. Ụfọdụ uru ije mention gba ego one dollar kwụ na 2014. Because that time I was deep into importation. Today is something else. Something else. Ihe a anyị dị ndụ.
Virtually, we import everything. Tell me a single progress. I'm not interested in whatever that is happening, because I believe that all this problem and challenging can only be solved from spiritual point of view, coming down. And the only method is not using Oyibo mechanism. We must come back to our roots using our African system to solve our own system, our own problem. Without it, we are just joking. These people refused to be cowed. They refused to accept foreign method in their moral life and spirituality. They were like, you can colonize us, but never try to impose your negative morals or your religion. That is why they maintain their own religion. Today, do our children learn about our culture and tradition in our schools? The answer is no. Sin is a reproach. Meaning, since the nation is going down, what it means is that we are insane. Righteousness is not a nation. Those nations that is prospering is because they are doing the right thing. That is why the forces of nature is blessing their effort and their prosperity. Do you know what is happening in our place? We mortgage our morals. We mortgage all our things. Huh? Because we don't understand how things work. So for us to be successful, we must learn how things work. We must learn how things work. That is what we need to know. So let's come back. Do you know my experiences when I was in India in 2003? You enter their houses, you must see an altar. You go to their shop, you must see their altar. They are very proud of setting up an altar for their chief, for their Israelis, for their gods. To the extent that I interacted with one of them and asked him some questions, I understand from that discussion, based on my investigations, that these people way of worship is like almost what we have in Africa, because they believe that there is God Almighty, the creator of the whole universe, whom they call Bagwam in their language, but they still have the gods of the land. Nke na-eweta ego, nke na-eweta amamihe, nke na-eweta ọmụmụ, etu ahụ anyị si nwoke ya n'ala Igbo. Gods of the war, God of war. Anyị nwechara ihe niile a. Anyị nwere Amadioha, anyị nwere Olas, anyị nwere Ogwugwu, anyị nwere Ọdọm, ma ụfọdụ akpọ ya akwari ọmụmụ. Gods of fertility. Anyị nwesịrị ihe niile a. They are proud to express their belief.
but me and you maka na eriri anyị eri wee jụ ihe na-eme gị i display who you are. Ife na-eme gị display who you are. Ife na-eme gị display who you are. This young man wee na-ebe akwa n'ike agwụgị ya. Ike agwụgị ya ke nwaanyị n'ike ama agwụ ya maka na amụrụ ya n'ụka. Wee na-agwa m stories of how things are in his family. Si na mpe ya bụ a big importer some years ago. Wee sị na ụmụnne mpe ya nwụsigo n'ọsọ mpe ya na ụmụnne ya na-abụ kwafọ. Mpe ya wụ nwa nwoke, ụmụnne na-abụ ụmụnne na-abụ ndị nwaanyị bụ ndị nọ ndị ana ụmụnne na-abụ mpa ya nwa nọ na-akwọ ya nta. Mpe ya na-agbagba obodo oyibo na-atụnata ahịa na nkịta na mpe ya na-anyazi shuttle bus. Can you imagine? This young man was na-ebe akwa na ike agwụgị ya. Oke riri eri a na-ejegharị na-emekasị what ọ sị na ya based on his own finding na ya achọpụtara na ngwurube nna ya bụ ebe emegburu nwa ọkpụ na ọ dịka o nwere onye akwara akwa na ngwurube nna ya o wee na-enye mpịawa azụ maka ihe ndị ụka ga-agwa gị asị gị na this is what happened very long time ago na-adị akwa ozu nkwa na abụ maọbụ na ozu ọkpọ asị onye ụka ya forbidden ime no iwe na-enwe ha wee na-enweta burudala ngwurube nda gị ọ ngwuru ebe emebiri ọfọ ebe emebiri ihe ọdịnala ebe akwaturu obi ndị ichie ebe nwere ozu akwara akwa enwere anyị nwere ike ọ bụrụ na nwaanyị bịara ije dị emewuru ọnwụọ enye ya because of one thing or the other ọ bụrụ na akwara ya till date o wee na-enye nsogbu ma ọ bụrụ na o nwere mmụọ dị na ngwuru adịghị emedozi na onye nwere nke a maọbụ nke ọzọ na-awa n'afa maka o nwere famili mma oge nke ha na-awa n'afa agwa onye ọ dịrị bụ dị ọkpara ngwuru ọsị mmadụ enye na nsogbu na ihe niile ha dị kọ mpịawa azụ ebido ụmụ ya wee na-anwụsị tii na ngwuru nwa ịtọ ife na-eme ifnọt a na-agwa gị n'ọjọọ wee ghọọ ọjọọ ikwelụ agha asụ nọ ya dị mma ụmụ ha na-anwụkpọ a na-asụ nọ ya dị mma ife a na-emebi ịfọ na-eriri gị eri na-eri shepụgo ya mind ife ya brain adị arụzi ọrụ eburu nwa ọchịgogo ị marọzi na ihe adị eme na nkịtị ka ije jụọ ese mmanụ na onwere mmụọ na-ekpe gị ikpe na mmụọ ahụ emedo ka chịrị mma wee dị ịmụrụ na onwere ife ị ga-eme mmadụ ọ dị earthbound ịmarọ o nwere ihe ga na-eme na ngwuru nwenna oke ịmụrụ na mgbe a na-akwa mmadụ akwa akwụta that burial right a na-enye mma inyechazie ya onye anwa n'ụbọchị a na-akwa mmadụ na onye anwa na spirit onye a na-abịakwuru fụcha ndị niile bịara akwamozu ya na ọnwụ nwere anya mgbe ya afịa emesịa dị burial mesịa mmemme dị na ya onye anwa efudebe ya ịmụrụ na ihe na-eme mana mgbe ị jụrụ na ihe akwụ onye a nye the right ịkwesịrị ime farewell so that ka iwe send onye anwa to the great beyond then ọ ga-agbagbu na onye nwere opportunity to reincarnate back ka onwe ike reincarnate back mana mgbe ị kwụwara onye anwa na-eje eje anana the burial right was not given. Example na benna bụ oraifite o nwere ihe a na-akpọ asala ada kịta ọ na-agba n'oge mba montu ka o ji ada aba anyị asala ada kịta nwere ike nwere god salute ma agbanata egbe and echefukwana na egbe a na-agba mbọsị a na-enye mmadụ ka eji ese ndị onye ahụ
to the great beyond. Mana asara daa onye ọbụla eniri mgbe anwa ama agba egbe. Fada anyị n'okwubere ya. Tuo mgbe gboo nwere ndị ọnwụ ha dịrị na mgbede etu a enye ya enyichazie ya family ọ dịrị nwere ike because of nke a maọbụ nke ọzọ akọrọzi onye anwa echefuzi onye a for life. Emeji spirit onye anwa adị earthbound, keep on wandering from place to place. And for the fact that the person spirit onye a carry earthbound, the spirit onye anwa abụrụ anụ elu ọ bụrụ anụ ana no ndebere onye a n'ọnọdụ eje-eje-ana because of n'ọnọdụ edebere the person cannot even reincarnate back because na emebere ihe kwesịrị ime to disentangle the person from the burden of the flesh. He must do the needful. Onye bụ na okwu a na-ekwu bụ anwa a na-adịbere ya o nwere okwu a na-ekwubi okwu a na-ekwubi ka onye aja apụ gbapụzi ebe a gbapụ mana ọ bụrụ na nwoke o nwere ha na-akpọ igbu ngwu ọnwụ ndị ebe ụmụ nwa dị ana ga-abịa bịa gbuo ngwu ha gbutazie ngwuru ahụ gbachaa ngwuru ahụ ya bunye ha ofe ha ji ana nghọtarịa. So ụmụ ihe niile abụ ihe kwesịrị iyi eme mana mgbe ị bịa jụ na ime emie kere ihe ị na-emezi eji na ihe emie ya making ya problem to be worse maka na o ji mmadụ na ana ji onwe mgbe ijidelu onye nke ya departed one hapụ imere ihe kwesịrị ime asị na ya na-ebere long time ma ọ na-akwara ya mana ọ na-agbara egbe ihe pụtara imezuru ịkwara ya ma ọ na nna gị na nyiri nna gị mana egburu ọngụ manụ kọstọm etu ndị obodo unu si eme ụfọdụ ihe a na-eme na be might be a little different from ihe a na-eme n'obodo unu mana ihe chọrọ iweta na ya bụ ịmara etu ahụ ọdịnala bụ unu si kwu si mee si etu a mekpọ ya eskwara niile eje ụka ka ị ghara ịdị anyị ya departed relative right ya in the great beyond. And once ị mere onye anwa tinye n'ọnọdụ eje-eje-ana ọ ga-etinye that family na eje-eje-ana maka na unu dị n'ahịrị ya mee na ọma abụ anụ elu ma ọwa ya bụ anụ ana. You can't even reconnect back because of ọnọdụ ndebere ya maka na unu emebere the needful. Inye befitting burial fụ na imere etu inye befitting burial abụrụ idekwa apams asịrọ na ịkpa apams dị njọ. Befitting burial bụ ịma the traditional rights. Ọ bụrụ na nna gị bụ onye ọdịnala esikwana because na gịnwa onye eriri eri na-eje ụka therefore na iwu gịnwa ma bidoro inye traditional right ya maka na burial a na-eme is not for you, it's for the deceased. Notaria ọtụtụ family nọ n'ọgbakọ ya taa because na ha eme all the right thing and then na-aghachi na-akwarịa mana akwarịa ọfụma emere ihe kwesịrị ime to disentangle the person from the spirit and the body so that ka o nwee ike ichi ya ọ bụrụ na onye ya reincarnate ka o reincarnate ya mana mgbe ịkwụwara ya na-eje-eje-ana ọkwụwa ụnụ na-eje-eje-ana ọ ga-eme ụlọ ihe niile mpịawa azụ ga-akarị n'ụdị dị iche iche nwee ike nke ọ na-eme onye a dị iche na nke ọ na-eme onye a maka na ụnụ emere ihe ụnụ kwesịrị ime. Ọtụtụ family ndị mebiri ụfọdụ kwapụtara obi ị na-akwata obi ndị ichie mee ndị ichie na ha enwerozi ebe ha na-anọ wee na-akpa nkata na-eme mitin maka ọdịmma ezinụlọ. Mgbe ị tiri ha n'ọnọdụ dị etu a ha ga-etikwa gị maka ebe ịkwatara obi ha nye ozi ha ezumike nye ozi ha ụlọ kedu ka o si dị okike enwe ụlọ kedu ka o si dị okike enwe ezumike ịmara na ọkpara nkụ ahụhụ si ngwere bịara ya ọrụ. What you are suffering today you are the one that caused it. So instead of gụnwa dịka onye ọdịnala ihe ị kwesịrị ịgba asị onye ọdịnala today na-anụ onu agbochikwa n'obi mgbe ị nụtara ozi ya ihe izi ị ga-ebu ụzọ mee ụwa ihe izi atụrụ anya n'ebe ị nọ. Ọ bụrụ na ị na-efolo m nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu gọọ ọfọ jee na ma YouTube video ka ifebe nkwụsị ka esi aga ọfọ. Gịnị bụ ịga ọfọ? Ịga ọfọ ụkwa like prayer. Ịga ọfọ n'olu Igbo prayer. Ịga ọfọ agbakwago m gị na ịga ọfọ nwere 4 department. Ọ bụrụ na ọjị ka iji ma ọ nọ nzu ọnya bụ ịga ọfọ iweta ọjị kene Chukwu okike nke pụrụ ime ihe niile kene ndị egere na ndị mbụ ndị anyị ka ntala kene mmụọ onye na-ejere Chukwu na mmadụ ozi kene mmụọ na-eri oke n'ụbọchị ahụ tata bụ afọ kpọọ mmụọ onye na-eri oke n'afọ kene ha
ikenecha ya kpọkọ ochi onye ụwa kpọkọ ike ngachi gị na ezumezu mmụọ onye na chi gị so kpọtụọ kene ndị ichie kene arọ na kene mmụọ onye nọ na ngwurube nna gị si abịa atọ ọdị na chefena ma ha bịa ma nzu chefena na aka manụ nzu ama ama unyi imecha ya eyi ọha si biko ọ nwata ka ịbụ na-asa ahụ n'afọ n'afọ ebe ọbụ na isi mejọ they should forgive n'obi tiwara etiwa n'obi gwepịara egwepịa ka iji ayọ ha or if you are sincere believe in me ha ga-agbaghara amaghị eme gị ifụna n'imego praises ifụna n'ịyọgo mgbaghara mmehie the third one ị ga-eme bụ ịyọzi mkpa gị na ịchọrọ ka ị nwee ego na ịchọrọ ka ị pụta ihe ka ihe ị na-eme na-aga n'iru maka na adị ụka ibe na ọ na-agụ akwa ịyọbazi ihe ọma niile dị n'obi yọcha ọ bụrụ ịtọ the last one bụ iji ogu onye ka ndị ụka na-akpọ back to sender na onye ọbụla sị na akwụ m ama acha na nke ya ama acha ise onye checha ihe ọjọọ ya eme m ya megịnị ya ma onwe ya ise onye si na anyị ji wee dịrị anyị digbo onye a na ndụ ise onye si anyị nwụrụ onye a nwụrụ ka anyị ji akwụ ihe ka a na-akpọ iji ogu ya wo metara bụrụ we return every negativity back to the sender. Four cardinal point dị na ịga ọfọ. What is ịga ọfọ? Ndị ụka anyarị bịara ebe a ụfọfọ ka anyị si aga ọfọ wee je tụgharịa ya kwa the same method na ikpe ekpere. Ya eleta mgbe anyị nọ n'otu ndị ụka ọbịa na-ebugharị Bible. This is four cardinal points in prayer too. Whether you kpọrọ ya prayer ma ịkpọrọ ya prayer ma ọ na-ekpọrọ ịga ọfọ, they mean the same thing. 1. Praises. 2. Forgiveness of sin. 3. Your petitioning. 4. Nkwubi okwu. Ịghọtara ya? 4. A na-aga ọfọ na ị na-ahụ ka okenye si ewere ọjị ga ọfọ kpọkuo Chukwu okike ka praises ime ya ị na-emezi ịkpọkuo chi gị mana echefukwara ihe nkọwara sị na every temple and normally faces the east because nọ n'ọwụwa anyanwụ ebe ike niile si abịa ụmụnna anyị ndị na-eti isi na ha chọkwa ife they face the east so locate ebe bụ east agwara m ga-etu ga-esi locate ya na ya compound mmadụ ebe ahụ si achanite in the morning that is the east then baa n'ime ụlọ gị 4 corners of your room will side facing east because the 4 corners of your room face east, west, north and south. Face the east nọrọ ebe na-efesi east mgbe ọ chọrọ ikwubi okwu na-ebe ike si abịa iwee si Chukwu okike ndị egere na ndị mbụ ndị ha nịka nta na mmụọ niile gị na ha so ha biko na-echighatago n'ọdịnala ha gbaghara gị na-amaghị eme gị mana ha biko chi onye ụwa gị ha duzie gị ụzọ n'aka dibịa ga-enyere ya aka ka ị wepụta ihe maka na ada oke ibe na-agụ akwa kwụsị iso so many people mmụọ gị direct ya gị isowe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu sowe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ọ direct ya n'ebe onye ọdọ nọ sowe onye anwa wapụrụ chi gị ọjụ chi gị den isobe onye anwa ọ bụrụ ghara na onye ị na-eso bụ onye ihe ọ na-eme n'ọdịnala doro anya o wee na-akụziri gị na-etu a for kindergarten primary secondary to mahadum university level in spiritual development follow him follow who no road from there you are growing mana the greatest problem people are having these days they might be following 2, 3, 4, 5 people 6 on social media forgetting that social media is so toxic in the sense that there were some toxic teachings in social media ọtụtụ ndị na-akụzi ihe copy what even they are teaching they don't even know it they don't even practicalize it some even based abroad some nọrọ na be ofe ndị mmanụ ụfọdụ nọrọ ugwu Hausa ụfọdụ nọrọ ebe dị iche iche wee na-akụzi so many times ụfọdụ na ọgwụ ebe abụ ọgwụbe nna ha wee na-akụzi so many times ihe a na-akụzi based on social media onye nke akụzie ịfụkwa na ihe ahụ onye akụzi na ngwa ndị eme copyright ama na ihe a na-akụzi taa somebody will copy it and they teach it maybe in YouTube or Facebook so mana ihe na-achịkọwara gị bụ know who you are following some will even bring the message it teaches remove some certain things then put theirs and without even giving credit that this thing was learned from so person
ọ ihe anyị na-afụ n'ụwa kịta. Ụfọdụ a na-akụzi ihe bụ na ihe ọ na-akụzi abụrụ ọdịnala. Ụfọdụ bụ ndị believe na self-righteous, ụfọdụ abụrụ ndị ọdịnala, ụfọdụ bụ some mystic and spiritualists that are not even called ọdịnala people. They will be teaching so many things. Some kind of other religions that are not even ordinary, they will be teaching whatever. So ihe na-achịkọwara gị bụ mara onye ị na-eso, because ọtụtụ ndị mmadụ don't start swallowing every teaching you saw on social media. So what they are teaching is not even ordinary. So be one, gaa na be nna gị, gaa n'obodo gị, join ya ndị ọdịnala. Ndị nọ Lagos n'obodo mba Oraifite, o nwere ndị nọ Lagos mana ha so na meeting anyị. Ụbọchị ha batara esokwa jee meeting. Ụbọchị ọ batakwara ọchụ ofu ọnkụl ya ga na-emechitere meeting. Economic meeting a na-eme na FCT individual. Every Sunday morning, I must attend ordinary meeting. Oraifite. A na-eme village by village. Nke ndị village ma we attend it. Then nnukwu ụbọchị eje nke once in a month eje nke general Igbo Oraifite. More ị na-eje, more ị na-amụta. Here with the culture of your people. Mana ọtụtụ ndị ụfọdụ ndị na-ekuzi ihe a nọrọ n'otu ọdịnala ha nwụta amadụ onye ya akọ nwe ka ọ bụrụ ndị ụka. Nke ndị ụka ọ na-eje mgbe amabụrụ dị n'ọpụna. So ị na-achịkọwa bụ ihe niile a na-akụzi, ịfụ ndị kụziri ji aka, ndị ụfọdụ akụziri ji aka ekpe. Follow who know road and follow who somebody that is an authority in ọdịnala. Ụfọdụ kọpị ihe akọpụtara n'ebe onye ka ha ejekuzi. Ụfọdụ a na-akụzi ihe wu abụrụ ọdịnala. So ihe na-achịkwa obi olu ibi egote onye ya agbara gị afa, ọ gbachala gị afa, na-follow the person as long as if na the person na-akụzi ihe na-enye aka, efu ya a na-practice ọ na-aba so onye anwa ịkụmụtacha ihe niile anwa agbachala gị afa. Ihe ji afa jide mkpa after ịga ọfọ, ihe ọzọ na-eso ewe ịgba afa ya ya ajụzi chi gị mgbe ị na-aga ọgọ si ala ibi egote onye ya agbara gị afa, onye ga-abụ ya spiritual mentor. Nwetazi onye ahụ na-eso the person na-practice ihe na gradually. Nke mbugoro ịchọta chi gị, ifidie chi gị, ị mara ihe ndị ichie na-ekwu gbasara ọnọdụ gị na ọnọdụ ezinụlọ be nna gị, ị mara ihe na-eme na ngwurube nna gị, ị mara na ndị amoosu nwere negative energy, nwere ụchụ, nwere ụmụ ihe ndị adị n'ụzọ gị. Ngwurube nna gị ebe e gburu mmadụ ka ebe mebiri ihe ọdịnala, kedu ya element, kedu ihe so, kedu ihe bụ ihe ụwa, and so on and so forth. Agbachalụ gị afọ, ihe o jide mma ka agbara gị afọ ka ị mara ebe ya problem si. Ọ bụrụ na ị nwere ego iji alụla, gbachalụ gị afa ejego nkụzi etu esi eji akwa eze mmụọ iwe, were akwazi chi gị iwe. Imechaa nke a, ọnwụ nọ ndị ichie na-ewere gị iwe, yọọ ha mekọpa, biko ekwetago m na mba eso ụlọ n'obi niile, n'obi tiwara etiwa, n'obi gwepịara egwepịa, mana enwere m ego. Ndị ichie nyere gị aka ịnweta ego. Gwa ha nkwara ọ bụrụ na ị nweta ego na ihe abịala ọrụ dị n'ụzọ gị, and ị nwetara na ego, never you use it for another thing. Jee setụrụ ya spiritual application. Ghọtara ya? Nke a bụ ihe iyi eme. Imechaa nke a, ezagochi gị nye ndị ichie mara ihe niile agbara n'afa. Ụgwọ nọ ndị mmiri na-eji stọpụ ọndụ obi maka ha bụ ihe ha chọrọ wu sincerity. Echefukwara na iyi create time for spiritual exercise, silent time, mgbe iji eme reflection and meditation. Ibido na-eme ihe na-akụziri ihe niile awụ ihe atụrụ anya n'ihe eme asị onye ọdịnala. Ọdịnala abụrụ ọgwụ ego, ọdịnala abụrụ oke ngwagwa ọrụ ma ọgwụ ego. O nwere ndị ife ha na-ewe na-aghọ m iwe. Despite ihe m na-akụzi, ụfọdụ ya m na social media, Eze-Ana achọrọ m ya want to do Okeite. I keep warning people, I don't do Okeite because ihe m gwara ezumezu na ha so n'ihe mma na 120 years. Yes, nke achọrọ m iwe okenye ụmụnna m ka m wee change some certain things. So ihe na-achịkọwara gị bụ gwa ndị niile na ihe ị kwesịrị ime ewu ịmalụ mmụọ na-ewere gị iwe. Ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ebe emebiri nwa ọkpụ ma ebe emebiri ọdọ, were akwa mee ha appease. Ndị a ga-egburu anụ egburu ha anụ, ndị a ga-achụrụ aja achụrụ ha aja, ndị a ga-awara ọjị awara ha ọjị, ndị a ga-atụrụ nzu na edo na mmụọ ọkụ atụrụ ha, wee yọọ ha sị ya biko n'ihi kwetago na gị na ha dị ama aka.
maka they can never win the war. Ichukwa afa na echukwa afa kụta ha n'ihi echukwa ha ifo na ha ebutuo na ha ewetara ndị gị ego mana ọ ewetakwa ego a werekwa eme ihe gị na ha kwuru agreement gị na ha ichukwacha ha ma ihe ọzọ ị ga-emezi chukwacha ha na ihe emezi owo ịbịa chukwacha ha ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu anyị rụọrụ ha agwụ maka na agwụ na-achụta ego na-agwa ndị mmadụ bụ ihe mmelụ nwa Ugochi tụrụ na temple ị nwere ike ịbịa na Ugochi tụrụ na temple fuo anything ide I did my Okeite for myself and I'm doing very well Okeite and the member Okeite Kenji alụ ọrụ bụ ihe a ngwara tukwa na be nna m before mbido ọrụ o nwere ọfọ emebiri ọfọ ngwuru ejere nna m otufuo ya mụnwa bụ diọkpara nna m nwana onyewe nsogbu nye m nsogbu nje wachi ya ọfọ so na nnukwu ọfọ oke ọfọ ntị emedibịa taa ọdụ ọmụmụ emebiri replace ya mekwa mmụọ nọ na ngwuru eji chekwa ngwuru wọtuo ya back reconcile align mmedochi ihe dị n'ụzọ m ego pịaba nkwụ na ọdị etu nkwụ na ọdị ahụ na nchọrọ ka ọ na-eme akwụdoro m mmecha eme agwụ m emechara m ihe niile dị n'ụzọ m ihe ọzọ m meziri m ndị lụọ agwụ lụọ ihe niile dị n'agwụ m taa as we speak alụrụ m agwụ enwere m okuku agwụ awele enwezu ihe niile gbasara agwụ mgbe ihu ọrụ m sara ọkụ ihu ọma mebe ihe ọbụla m kwuru ka ọ na-eme ihe ọbụla m chọrọ ka owe oke m agwa m agwụ m je gbuoro agwụ m anụ si aja chụta m ihe dị eto na echụta m ihe dị eto na mbe enye ihe dị eto ọ na-eme agwara m ụlọ this year only 2 prayer requests can we this year. Only 2 prayer requests. And I'm sure before June, 1 will be completed. And the second one will be ready before the festival. I gave in September. Yes. Oh, you know, Kevin Keys in church. Agwa m ihe m kwuru na December 2021. Na 2022, agwa m ezumezu na ihe m chọrọ bụ ka ha nye m a factory that will be very progressive. Factory ka na-ewe ndị mmadụ n'ọrụ. Factory ebe a ga na-alụ pure water, bottled water, name them yogurt, choco, all the beverages and other items. So him blobi. Or him gwara my izme na mmemme. Believe in me, as we speak, this is March. As we speak, they're already doing it. By next week, and workload is much. By next week, I will be able to go to the factory site. This year, January, I bought plots of land. As we speak, the structure all on Agani, but this week, about to borehole there. Yes, other work on Agani as we speak. And I'll all about since that, and go January. Since February, and I'll roll since Ingosana ending January, and I'll roll on at the site till date. And I can look all about till both NAFTAC approval, get the process here. And my intention is by June, or maybe because of NAFTAC delay, that's what we will make it delay. But my intention is by June. And that on all the call. That is my set goal set for this year. Then another goal set up. Bo yema egwuzin make from mgbe that thing ya eme ma agwazi and something personal to me. And that must be a gift. So nke so when you chọrọ ịkọwara gị bụ na mụ nwa na onwe m na-alụ dibịa emere m Okeite
gịnị ka mpelụ echukwara m ezumezu mmụọ niile nọ na ngwurube nna emere abandon mgbe stọọ ya yọtara ya. Aquarium na-enye nsogbu restọ aquarium, ọfụ emebiri na-enye nsogbu restọ ọfụ. Mmụọ nọ na ngwuru eji chekwa ngwuru na-enye nsogbu, mụ na ha bụrụ one. A na-ekwu na nke ahụ ezuru mkpọ ndị ichie niile dị ichie ebe nna m niile wụọrụ ha obi. Ịbịa na Ogbuefi Ugochi tubelu na temple, ị ga-afụ obi Eze-Ana Ugochi tubelu nye ha ụlọ site na ebe ahụ nụrụ ha ụlọ, ha gụọrụ m ụlọ. Ihe ọbụla m nyere ha they will give me. Wee medocha ụmụ mmụọ niile medo ihe dị na-agwụ, maka na agwụ na-achụta ego. Ịmara na agwụ na-achụta ego, iche na Okeite jiri gwọọ ọgwụ. O nwere ọgwụ ihe eje gwụọ, ị na-eme bute ị na-achọ ụmụ dangerous ihe ị ga-eji wee na-erekwa ya. Ọ bụrụ onye ka ụfọdụ ndị mmadụ etinye aka n'ihe ọjọọ, na-achọ ebe a na-achụpasị mmadụ ka e wee mee ihe na-ahụ. Mana na Okeite nwekwa level by level. Mana ihe na-achị kụwara gị bụ achọrọ m itinye aka n'ihe ọbụla bụ ọgwụ, maka na ọgwụ na-egbu egbu. O nwere ebe ọgwụ ya egburu jiri aka kpaba nri, and who know who will be a victim. By then ịgbawazi helter skelter. Maka na ihe ọbụla ị na-ekwu n'ụwa chọba ndụ n'ndụ bụ isi akụ. Ọbara ọrụ dị isi ka ịgba aka nkwụ, kama gbaa aka nkwụ na-atụ ngenge, na ọ ga-atụ arọ kwuru arọ. Mana ngwọ ya agba within some time ike agwụ ya. So ihe nna achịkọwara gị bụ wepụ aka n'ọgwụ ọbụla ga-eme ka i stepu on toes, ka i were ihe bụ nke mmadụ, ka i hypnotize ya mmadụ, mee mmadụ ka ọ ghara ime ọnwụ ezi. Ọnwụ onye gị na-ebi na ya adị gị, ọ na-agbara gị mbọ ibu ihe ngwa ahịa, o lechaa ngwa ahịa, ibu ihe kredit at a stage ọ ma kwụziri even the credit. Ma ọ bụ ị na-achọ nwa agbọghọbịa ị ga-eyuzu ka i wee na-elekwa ọgwụ, ma ọ bụ ị na-achọ ụmụ something dị silly. Mana ka ngwa one thing I don't know. One day monkey go market, no go return. You know why? Those people ahụ ị na-ehypnotize, those people ahụ ị na-ewere akara aka, those people ahụ ị na-achọ ka i step on toes, ihe ịma ya dịrị gị mma, ị chọrọ ịma maka ha. Let me tell you one thing. One day they will awaken. The person will realize who he or she is. Maybe the person will ike kwuo mmụọ na-apụ apụ ma mba, ma ezigbota mmụọ discover who he or she is. Chukwa ihe dị n'ụzọ ya, chukwa chie, chukwa mmụọ sobe nne ya, chukwa arụsị sochie. Onye a asara ọkụ, ọ salụ ha n'ọkụ, ụmụ ezumezu mmụọ asụ elu ga-ejebe n'ebe niile edebere afọ ya, ọrụ ọjọọ niile eji afọ ya wee lụ, je liberate here from them, and all the bread there onye ahụ ewere onwe ya. Mmụọ niile a liberate abịaziere gị ọgụ gị n'ite gị na ajọ ọgwụ ịgwọrọ. Wepụ aka na ajọ ọgwụ. Ọtụtụ ya abịa Eze-Ana ya, ọ chọrọ dị ikwu ma ya na chi ọ dị na mma, ọ chọrọ ịgba maka ndị ichie, ọ chọrọ ịma ma onwere mmụọ na-agba ụgwọ na mbe nne ya, ọ chọrọ ịma ma onwere agwọ na-edistọbịa, ọ chọrọ ịma maka wọtara ihe ọ chọrọ Okeite. Ihe ọ chọrọ ugwu si rụọ ọrụ Okeite. Kedu ka o si dị gị chọrọ ịlụ alụ ọrụ Okeite, ka ị na-egharazi ya ụmụ mmụọ gị na ha so ndị iyi ụwa gị, mmụọ ị kwesịrị ichukwanụ. Ịgbọrọ na ichukwa ha, obi adị ha mma. I wee gozie ha sie ngwa na-echukwago m ụnụ ngwa jeje na aka gọzie m. Ka ngwa nwantịrị mara, ọ bụrụ na-esi example ka mpe dere pikchọ ihe dịka ihe ị ga-eji nweta idea ihe nna akọwa. Enwere ike ọ bụrụ na ị nwere keke ma ọ na ị nwere bọs, ihe ị kwesịrị ime wụ ime registration etu esi eme, setụrụ ndị isi, then setụrụkwazie ndị ọdụ, those loaders, ka ọ ya abụ mgbe ọnwụ na-ebịa na pit eloduo gị, mgbe ọ na-ebịa na pit eloduo gị, eto kwesịrị ịdị. Ị mara ihe esetụrụ onwe ogwu, esetụrụ nwa nnọsi ike ka Chidimma wee dị. Mana mgbe ị bịa debe ahụ na n'ịma achụta shortcut, iwe ga wee ihe setụrụ the boss, lofuzie the agboro people, the loaders, they will frustrate you. Abịazi asị gị ha, I will not settle you, esetụrụ go the boss, esi ọkpọ ya na phone. Ha ga na-eme gị ihe aghụghọ.
ihe ahụ ha ga na-eme gị onwe mgbe ọ ya erute ọnụ gị ha sị na ọtọ ọnụ onye na-esetụrụ ha na ọtọ ọnụ ha gị na ha ga na-enwe fractions gị na ha ga na-enwe ihu ha nwere enwe in fact ime nwee smooth cooperation ha ga na-frustrate gị and ha frustrate ha nwere frustrate kata gị inwe nsogbu mana ọ bụrụ na ị bịara chukwu ha gị na ha adị na mma chukwakwa ọga gị na-echekwazie so ihe na-achịkọwa bụ na ịbịa mmụọ niile so gị ebe ụwa chukwa mmụọ onye nna be nna gị so that na onwere ozu mmụọ ọbụla ka na-ama gị ikpe na mmụọ ịfụ na ha ga-ejikọ aka ọnụ wee gọzie gị. Example, ọ dị ka nwatakịrị bi na ya dị na-eme ọpụta ụtụtụ oke na-enebi ya kene antike ka ime ji ogo nwere ihe ya egotara gị isi ya o jegotara gbatara gị mmiri onwe ụbọchị ị na-apụta fụ ka o nwere challenges ị ga-akwụsị kere ihe dị ihe ahụ ihe egoro gị kesi maka gịnị na ọ na-erubere gị isi mana ọ bụrụ nwatakịrị a na-erubere gị isi ọpụta na ụtụ ya ekene dị gị ịpụta n'ụtụ ọfụ ka anya ndị gbana gị pụrụ ị gara onwe gị so come back reconcile with your chi reconcile with your ezumezu reconcile with your mmụọ niile gị na ha so their elements make peace with them be on the same page with them ka ha gọzie gị ka ịfụ na ihe ọma dị na ọnyanwa bụ ihe ị ga-emechi dị mma dịrị gị ego ruru ala na ego juru ya bịakwute gị mana mgbe eso na ime setụrụ mmụọ sibe nna gị ezumezu gị ka ije gwụwa ọgwụ ka ịkwapụ ha n'ụzọ ka ịkpọtazie dibọs wee superimpose ha ga-anwa ha nwere ike gbarụ onye gba ọgwụ ego ya na esi na dibịa gburu ụgwọ ya. Inwe ajụjụ inwe na nkụzi a nkụzi taa send them message 08057837672 Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ya gazie nlecha vidio atụsa anya ndị